Igbo anyị ekele unu ọzọ. Anyị kabụrịtakwa ndị ikoro ndị Igbo online TV ndị ọ dị n'aka bụ ịkwalite omenala. Ndị a bụ ndị arọ ndị Izuọgụ ndị nọ n'ụzọ ije na Lagos. Ha na-akwalite omenala ha dịka o si kwesị. O wee bụrụ ya bụ anyị bịa ebe a n'ụbọchị taa inye aka were weta ka mba ụwa niile were fịa. Anyị fụzie ndị echiri echichi n'ụdị dị iche iche. Anyị were sị ka anyị bịa maka ebe ahụ na iche atụ iri ya nzu ya o ruoro ha ka anyị gbakọna ha jụọ ọnụ mara ka obi dị ha. Biko ekelere m unu. Maasị biko kedu aha gị? Aha m bụ Ichie Chief Ọgụgụa Godwin Nwankwọ. Ichie Ọgụgụa Godwin Nwankwọ anyị ekenene gị. Biko ịbụ onye ebe? Abụ onye ndị Akem nọ na ndị Izuọgụ. Ndị Akem nọ na ndị Izuọgụ. Kee ka obi dị gị na mmemme nke a n'ụbọchị nke taa? Ọ bụ na-asọ warị na-asọ lelelelelele. Anyị ekenene gị. Anyị na-asị gị daalụ. Kedu ka onye si fụta ya? Afụrụ na ọ na-anụ ụnụ ọkụ n'obi ịfụ na omenala ala ha ala ka ụmụaka tote ka atọkwurie. Kedu ihe ị nwere ịgwa ndị ọzọ n'ihe a? Ihe nwere ikwu bụ na onwe omenala enweghị ike na-ana ọma na-ana ruo site mgbe ebi ebi wee ruo mgbe ebi ebi. Omenala bụ ụzọ, omenala bụ nkụzi Igbo, omenala bụ ụzọ Igbo, omenala ka Igbo kwadoro bifo mgbe tete ndị ọcha were bịa anyị nọ n'omenala anyị. Anyị bịa nọ n'omenala anyị a wee ruo mgbe ebi ebi. Anyị ekenene gị. Biko gịnị ka echiri gị dịka anyị hụrụ ịnọ nọọ n'oke echichi a? Chifa Eze Afụnanya Ekwe. Eze Afụnanya Ekwe anyị ekenene gị. Biko dịka o si bụ ịbụ onye arọ ndị Izuọgụ? Abụ m onye arọ ndị Izuọgụ mana mbụ nwanne and oyi arọ ndị Izuọgụ. Biko kedu obodo i siri bịa? Abụ m onye ọrụ ukwu na Idemmili North Local Government Area in Anambra State. Eze Afụnanya Ekwe bụ onye ọrụ ukwu na Idemmili North na Anambra State. Biko kedu ka obi dị gị na mmemme a taa? Ọ bụ ihe dị egwu bụrụ ihe enwere ya eji maatụ kpata m ji wee hapụ ihe niile mmeri wee sị na mma abịa taata. Anyị ekenene gị. Biko ndị ọrụ ukwu nọ na Lagos ọ na-eme ụdị mmemme a? Ọ na-emie mana ịmara mmemme a bụrụ obere mmemme. Anyị ekelene gị.